afọ anyị na nwoke gbagidela mgbele ka mma nkwụ ya kwụ ogologo ọ na-achụgharị ya oyifụta eyifụta ọfịa ka ọfịa ga aka ome nka o mere nke ome nka ọsị m nne na ihe a na-ebe afọ na-asị chi ọ ga-efokwe chi ọ ga-efokwe olu ọkacha ụtụtụ fuo maka ka ọ na-akụzi fọ wee jede ele ana ya wee gbapụ jesa arụ sasịa arụ wee kwado ozugbo ozugbo ka a na-achọ ịpụ ọsịa ilukwe n'ụlọ ọgwụ ighebe ọnụ gị oge ịmakwa n'ife na mgbe afọ na ya ka ghọtara na ya mara ife a na-akọnụ na ife a na-echebu ya ga-elukwu ụlọ ọgwụ gwa mama ya ọsịbụ ozugbo ya na-elute ụlọ ọgwụ wee dee mama ya everything n'aka ime ihe mama ya kwuru na ọ ga-abụ na anya ụla na-eme die na ọ ga-abụ na anya ụla na-eme die o wee na-achụgharị ya na di enwere ike ime ude ha sị m etu ka a sị na-eme nwaanyị a na-asị oke na nsogbu adọrọ nye je nwaanyị okolo akpa ya nzawo m ọsị m dismanụ wee kpọsịa anya asị wee kpọọ ụkwụ ya zodo n'ala asị na ya mụrọzie etu ya na nwunye si wee setụ dị tino mana dịmana kpọsịalị asị na ọ bụ na ya amagolo ife na ya ka ekwugo na ịmagonu na ya ka amara ife mgbe afọ ịghọta na ọsị m ọkwanye ahụ ya na this guy na-akwụkwa ọlụ one day ya wee jee ifo that guy ya gwara ya na ya na-abịa n'eziekwu enyi ya nwaanyị na ya ga-eje ya just nọ ịmagonu I think na that day na enyi ya nwaanyị abịara ọlụ so onye chesie ka a ga-esi wee jee ka mama ya na-etuye na-akpali enyi ya nwaanyị si ka a jebe ebe afọ na ya agwọrọ enyi ya nwoke ka I think na bọsafa abụrụ bọsị ọlụ yes bọsafa abụrụ bọsị ọlụ ya wee bata wee bụ na enyi ya nwoke na-ebu nwaanyị na enyi ya na-abịasisiri ibongi o wee baa na washroom jee saa arụ sasịa arụ malụ tọwel ozugbo ozugbo onye afọ this guy ha sị m ikekwụla ọtọ gwa ya maka na mgbe a na-agwa anyị ha na this guy bụ second god ya ka a na-agwa anyị ha ọsị m ihe awụ tie na ekwu odokwu na jos tọn obela akpachawalụ the guy na-achụ anya jawalụ ọsị m ala wee gba this guy ọkpụ ya na-enyocha ozie na-enuzie na anacha na ya mụrụ m onye chekwula enyi nwaanyị ego bife enyi nwaanyị wee convince enye wee duru ya wee jebe luo that day ya bata ọ bụrụ na o nwee nwa okolobịa ọzọ kpọ then that girl olili bongino plus nyanwa ha niile wee nọ na plus enyi nwaanyị o wee sị the girl ma ọ fụrụ nyanwa ọsịa nọ this girl ka a chọrọ ịnọ na ihe niile nya chọrọ na nwaanyị dị na this girl na ọma ede na ọma agụ na ọma esi nri na onwere fe onwere ya biko na ihe a ji wee mee meeting anụnwa bụ ka adụ transparent na o nwere ife ga-ejikọzi gị na ya na-abụ ma o nwere ife gị ka dubie the girl sịa mba ọsịa na onwe gị ji awalụ mana ife a ji wee chọọ ime ha n'iru na iru ka a wee convince gị na ya chọrọzi na nna enyi ya nwaanyị na adụ sọrị ma onwe aji fenya mee gị na etu ka a si bụla anya n'aka ọ sị m ebe afọ ka o kwuru the second time na ya ga-anụ ya ọ sị m ihe nke a gbasasị anya mana still na ya ka na-ewe iwe ahụ ya tago ya ka na-ewe iwe nya na fa ka edozire na ada frequent zibie ka asị frequent after that thing na ife a bụ ife ọka ya ọsị alịa olu one day enyi nwaanyị papịa wee nwụọ mgbe afọ ka a na-eme wake up o wee sị na ọ ga-abịa wake up ya wee sị oke kama na ịmakwana na ya da nọ n'ụzọ ka ọ kụọ 7 ịghọta ọsị anya bịa n'ugwu ọbụla papa gị ga-agbapụlụ ga-agbapụlụ na mgbe a na-agwa anyị ife anụgwanya na-agwa anyị na kedu afọ ya mbụ GCE nya pụtago ya wee na-ayọ papịa ya biko ya zụọ na ya n'akwụkwọ ọsị na ya ma nzụ sọkwana ya wee soro ha wee jebe weke ịgbagonu mgbe afọ ka weke bụ na-atọ n'ụtọ a na-eme ihe niile a na-eme ya wee chefuo onwe ya ọ bụrụkwa na ya chefuru onwe ya na ọkụgo 8 ya wee bata mba kama na ọ gafego 7 ya wee gbala ọsọ wee naba enyi nwaanyị na-asị anya nọ n'ugwu ọbụla ị na-abụ ndị mmadụ na-ayọ ya ike asịkwa ya emela ọsọ ka a na-abata na papa ya akwadosigo ihe a ga-akụ ya na ọkwa ọ na-akụ ya ihe ebe a ma ọkpọ ma ọla ma belt ihe niile agbọghọbịa wite ala niile ya bụ tasịa arụ ọsị m ozugbo ya bata this man wee kụ ya ka o si akụ
wee kụ ya nya na-eti nne and na that guy gwara ya je etizina ife anọrọ and na stepmother ama na ọ nọrọ ha wee kwado etu ha ga-esi wee gbue ọsị m nwoke ekukata onye ayọkata akụketa edadị yọkata ya n'elu ya na ya n'etiti ya nwoke na-akụ ya ọsị m ya chọzi ka ya pass ya out ya wee mee aka melu stool do n'akụkụ ebe afọ wee seta ụwa akwụlụ wee sị ya na ilu ụmụ nso nwelu stool apịawa ya isi ọsị ya ịmara ilu ụmụ nso na mpịasa isi gị na ebe a sị papi akwụlụ kụja stepmother agbapụta si olugo nke chalenji nna gị olugo nke chalenji nna gị ị ga-akparịkwana di m wee sị anyị na-anụ di ya sị a na-ede anụ di na onye oshi amụ ka ịbụ nọ nke mmadụ ka izu ifela ada eme gị hai ọsị m that day na ya chọọ ya ihe ga-eme na ya mara ebe detin si wee bịa maka na ya na-anwụzi anwụ adịman chọrọ idisfiga ọ chọrọ igbu ya egbu ya wee kwaba ha ka akpụ dat ya oche afọ n'aka wee paaki ya ngwongwo ya wee bulu ngwongwo ya n'abalị afọ wee gbapụ wee gbanaba enyi ya nwaanyị afọ o nwere ihe a gwara ha that day maka na ya amagolo na ya na-apụ n'ụlọ ịghọtago so onye agwasa ha ihe niile dị ya n'isi gba wee bulu akpa ya wee gbaje ebe enyi ya nwaanyị afọ mami ya na-atị ya ka o si a na-atị ya n'ife a nọ n'ebe afọ bụ 3 days bifo enyi ya nwaanyị wee jee gwa ha enyi nwoke wee yọbịa sị ya duru bịa o wee duru ya wee chebe ya wee lụọ dịka anyị daa n'ala dịka anyị na-ayụ ya ka a mepee ọnụ kọọlụ ya ife menụ ya na-ebesa akwa na ya begidela akwa that day dịka anyị na-eji esi akede ya wee wetuo obi ana wee kọlụ this guy ebe afụfụ ya bidoro ai dịka anyị na-eti ọ sị bụ na before then onwe one prince bịala enu ya wee na-ayọ papia ya biko kene kwadi abịa na yara afụ papia n'ụlọ kwadi abịa na yara afụ papia n'ụlọ o wee luo one day ya wee dee leta wee ti na akpa ya ga-enye the prince ya jee ka o jefu mami ya ịmaga onu papia wee fịa onye abịa na ọ sị enya jee ka o jefu mami ya n'afọ leta o dere ka o jefu mami ya na ihe a ka o ji na-achụsisi dị niile na-abịala ya ọsị m nna ọkwana ya so this guy wee si ya nne na-emeke go up his mind na ya ga-anọ gị na the first day ya fọ gị ka ama na ịbụ nwunye